Ndewo ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m, ezi enyi gị Ebube. Taa, ana m ewetara unu akụkọ. Gee ntị nke ọma ịmụta ihe na nke a. Ọtụtụ mgbe gara aga n'obodo ụmụ anụmanụ, mbe bụ anụ nwere akpụkpọ azụ jọgburu onwe ya. Ụmụ anụmanụ niile na-achị ya ọchị n'ihi na azụ ya jọrọ njọ. Ha na-eji ya eme ihe akaja na ihe ọchị ebe ọbụla ha zutere ya, ma ọ bụ na mmiri, n'ọma ahịa, n'ugbo na n'ọtụtụ ebe ndị ọzọ. Ọkachasị Ugo onye na-asị, "Mbe, azụ gị jọrọ njọ nke ukwuu. Ị kwesịghị ịpụta ezi, na-anọ n'ime ụlọ oge ọbụla n'ihi na ị jọrọ njọ." Nke a na-ewute mbe nke ukwuu. Ọ na-akasi onwe ya obi, na-asị kwa ụbọchị, "Otu ụbọchị, aga m enwe akpụkpọ azụ mara mma." N'obodo ahụ kwa, otu ejula dị nke nwere akpụkpọ azụ mara mma, sie ike ma dịkwa nro. Otu ụbọchị, mbe bịakwutere ejula ịrịọ ya arịrịọ. Ọ sịrị, "Biko enyi m, nye m akpụkpọ azụ gị ka m wee jee egwu abalị." Na mbụ, ejula jụrụ. Ọ sịrị, "Agaghị m enye gị." Ma mbe gara n'iru n'ịrịọ ya na ịkwa akwa mbe metụrụ ejula n'obi. O wee sị, "Mụ ga-enye gị akpụkpọ azụ m, ma ị ga-ekwe nkwa iwechita ya." Mbe kwere wee sị, "Ana m ekwe gị nkwa, echi niile n'ụzọ ụtụtụ aga m ewechitara gị ya." Ejula were akpụkpọ azụ ahụ nye mbe. Nke a mere ka mbe nwee ọṅụ nke ukwuu. Mgbe oge egwu ruru n'abalị ahụ, mbe yiri akpụkpọ azụ ejula wee gaa egwu abalị. Mgbe o rutere, anụ niile na-ekiri ya n'ihi na azụ ya mara mma ụbọchị ahụ. Nke a mere ka mbe nwee ọṅụ. Ọ na-ekoli, na-enwe mpako n'ihi na ọ mara mma n'ụbọchị ahụ.